Ndewo ụmụnne m. Isiokwu anyị ga-eleba anya taa bụ ịzụlite nwa n'ala Igbo. Ịzụlite nwa bụ nne mụrụ nwa ka ọ dịrị ịzụlite nwa, n'ihi na ndị Igbo kwenyere na ọ bụghị otu onye nwe nwa. Mgbe otu onye mụchara nwa, ịzụlite nwa bụ ihe dịrị ọha na eze. Nwa ruo ihe dịka otu afọ ejiri mụọ ya, a na-achụ nwa ahụ ala. Oge ahụ a ga-amalite inye ya ụmụ erimeri dị iche iche. Ọ bụ eziokwu na mgbe e bido nye nwatakịrị ahụ erimeri dị iche iche, o gosiri na nwa ahụ agbasitụrụ ike. Oge ahụ a ga-ebido wee kụziwere ya ịdọ ọdụ, igbe igbe, ịkwụ ọtọ, ije ije. Mana nke a bụ mgbe oge ya ruru ka o eji wee na-eme ya. Nke ọbụla bụ mgbe oge ya ruru. Oge ịkwụ ọtọ ruo ka ọ ejikwa ọtọ, oge ije ije ruo ka ọ eji wee je ije. Mgbe nwa ọfụrụ ahụ gbara otu afọ maọbụ karịa, a ga na-elezi nwa ahụ anya ịkpọpụta ọtụtụ ihe dị iche iche. Ọ bụ oge a ka a eji wee na-akụziri ya ihe dịka ịkụziri afa ya, afa nne na nna ya, afa ụmụnne ya, na afa ihe dị iche iche kwesịrị ka ọ mụta n'oge ahụ. Ọ dịkwa mkpa inye nwa ahụ ohere isoro ụmụaka ibe ya wee gwurie egwu. Mgbe nwa mewere otu a, o gosiri na ọ jeweghị ije. Mgbe ahụ ka a ga-eweta okwu bụ ọ bụghị so otu onye nwe nwa, maka na mgbe ahụ ka ọ ga na-aga n'ebe na-ekwesịghị, nke bụ na onye ọbụla fụrụ nwa ahụ ga-akpọpụta nwa ahụ n'ebe ọbụla, bara ya mba ma ọnwụ na onwe ekwesịghị ịba mba. Mgbe ahụ ka o nwekwa ike iji tie ya ọnụ nwa bịa sa m ọsịsọ n'ihi na ọ wụ otu onye nwe nwa. Anwa ọha na eze anwa jikwa na otu ejile pụna njajụ nwa ọnụ n'olu nwa bịa sa m ngwongwo ọwụ n'otu onye nwe nwa. Ọnụ n'olu nwa bịa sa m ọsịsọ ọwụ n'otu onye nwe